Ndewonu ụmụnne m, kedu ka unu mee? Eji m n'aka na unu mere ọfụma. Eji m n'aka na ụbọchị unu na-aga nke ọma. Ụtụtụ ọma, efifie ọma, mgbede ọma, abalị ọma, dịka o si dị site na mpaghara ebe ọbụla isi ele m anya ugbu a. Ọtụtụ n'ime anyị amalụgo onye mbụ. Ọ bụrụ na ị ka na-esonyere anyị, abụ m Ada Ndị Gboo. Ife anyị ga-etinye anya, ọ bụrụ na unu na-anya n'ihu igwe okwu anyị, unu ga-afụ ife dị ebe anwa. Ife a ka a na-akpọ anwụ. N'ala Igbo, ọ bụrụ na ife ụdị ife a na be gị, maọbụ n'ubi gị, maọbụ n'ife ọbụla metụtalụ gị, enwelu ife ya bụ ife na-egosi. Agbachikwana nkịtị mgbe ala Igbo ka bụ ala Igbo, mgbe enu kawa n'ọsa, mgbe a ka na-azụ nwaanyị ọzụzụ maka ịba be di. Ọ bụrụ na ife ụdị ife a na be gị, oge ncha ị ga-alahụcha ụra, teta n'ụzọ ụtụtụ, ịpụta n'ihu be gị maọbụ n'otu osisi dị na be gị, ifunya bụ anwụ ebe ọ kwụkọbalụ onwe ya. Ụfọdụ ọ bụrụ n'ubi gị ka nya bụ ife ga-eje doro. Ụfọdụ nya bụ anwụ a na-esogharị gị ebe ịgana. Nwanne m, enwere njirimara ya, enwere ife nya bụ ife na-egosi. Ọ bụrụ na ị bụ nwafọ Igbo, ị bụrụ na ịchọpụtago na ụdị ife a nwere mgbe ọ dapụtara na mbara ezi be nna gị, maọbụ n'ife ọbụla metụta gị, ma ọ nwere ife unu mere gbasara ya, ọ ga-aka mma ka ị kaba ahụ jee juka na-ese, maka na nya bụ ife nwere ife ọ na-egosi. Tupu m banite ịkọwa ife nya bụ ife na-egosi, ọ bụrụ na nya bụ ife ka nọ na be gị dịka anyị na-agbasa ozi a, kaba ahụ jee n'afa, jee jụọ ese, maka na ndị Igbo tụrụ ilu si na ofeke na-agba na be dibịa kwadaa, aha anwụ ọnwụ ike. Ife ike anaghị eme ya. Juke na-ese, maka na anyị bụ ụmụafọ Igbo, anyị ahapụkwanụ njirimara anyị jee mebe njirimara m onye ọzọ. Ọ bụrụ na ife ụdị ife a na be gị, ife ya bụ ife na-egosi bụ arụsị. Unu nụrụ ọnụ mmiri okwu m. Ọ bụrụ na ifunugo ụdị ife a na be gị, maọbụ n'ubi gị, maọbụ n'ife ọbụla gbasalụ gị, maọbụ ọ bụrụ na ọ na-esogharị gị ebe ịgana, o nwere ife ime maka ya, ọ nọkata were aka ya kwụsị, maọbụ ọ bụrụ na dịka anyị ka na-agbasa ozi a na ya bụ ife ka nọ na be gị maọbụ n'ubi gị, maọbụ na ọ ka na-esogharị gị, kaba ahụ jee jụọ ese ka ị malụ ebe nya bụ arụsị si wee bịa njem. Oge ụfọdụ o nwere ike ọ bụla arụsị na-akpọ gị oku ka ị bịa ka gị na ya dị na mma. Arụsị aha anọkata bịakwutebe mmadụ. Tupu arụsị abịakwute gị, ọ ga-enwerịrị ọgbụgba ndụ maọbụ eriri jikọtara gị na nya bụ arụsị. Na mbụ, tupu arụsị abịakwute gị, o nwere ike ọ bụla arụsị so gị wee bịa ụwa. O nwere ike ọ bụla arụsị ikwu nne gị, nya nke be mama gị ha, nwezikwa ike ọ bụla arụsị be nna gị, nwezikwa ike ọ bụla arụsị dị maọbụ nke si n'ebe unu gbakwunyere ikwu. Ikekwe eri ọ bụrụ na ije nya bụ arụsị bịa bụ na o nwere ozi onye na-enye ya nri, na oge erugo ka ọ ya ebido kpaba aghara. Unu ma na arụsị anaghị anọkata kpaba aghara maọbụ mebisibalụ mmadụ ife. Ọ ga-enwerịrị ife meenụ. Ikekwe ọ bụrụ ori na emebisiri nya bụ arụsị mgbe ndị ụka bata, nya bụ arụsị wee jisi ike ka na-anọrọ ụlọ ọgụ ma ụnụ amahụ. Mgbe iwe duziara ya n'obi, ọ ga-epụta were ife njirimara bịa dọọ ụnụ aka na ntị. Ya bụ ife njirimara anyị na-ekwu okwu ya bụ anwụ a unu na-ene anya, nya nke a unu na-ene anya. Ikekwe eri ọ kwụọ n'ofu osisi dị na mbara be gị, maọbụ n'ihu ife iji wee gbochi mbara be gị, maọbụ n'ubi gị, n'osisi dị n'ubi gị, maọbụ ọ na-esogharị gị esogharị. Ikekwe eri ya ọ bụrụ na o nwere ndị na-emegido gị, nya bụ arụsị ọ bụrụ na ife ọ bịarụ bịa ịkụrụ gị aka n'ụzọ bụ ka ị bịa kpesara ya ka e nwee ike wee mee gịnị, wee pụọ ọgụ jee gbalụ gị nya bụ ọgụ. Ọzọ dịkwa ka nwanne ya, enwere ike ọ nwee ebe mmadụ kpọrọ gị oku na arụsị. Ikekwe eri ọ bụla oku ọma maọbụ ọ bụla oku ọjọọ. Kedu ka ị ga-esi wee makwanụ wee chụba nya bụ mmiri, kwọba nya bụ mmiri mgbe ọ ka dị n'ọkpa ntọala tupu o rie mmadụ? Ọ site n'ije n'afa. Ọ bụrụ na ife ụdị ife a, nwanne m, agbatizina nkịtị, agbatizina nkịtị, agbatizina nkịtị, tinye ya ọkpa nkọ, tinye ya ọsịsọ, maka na anyị bụ ụmụafọ Igbo hapụkwa na ejirimara anyị, hapụ ife eji wee mara anyị, jekute nke ndị mba ọzọ na-enye anyị nsogbu. N'agbanyekwara na anyị ekweteghị na ọ na-enye anyị nsogbu, mana ọ na-enyekwara anyị nsogbu. Ife dị n'ụdị ọdịnala dịbarụ na gboo gboo. Ọdịnala abụrụ ịgwọ ọgwụ. Ịgwọ ọgwụ na ọnọdụ ka
ife mmetụ aka mmadụ na-eme dịka esi wee nwee ife mmetụ aka ịgụ egwu, ite egwu, etu a ka esi nwekwa ife mmetụ aka ọgwụ abụlọ ọdịnala. Na nke anyị na-ekwu maka ya kịta bụ ọdịnala. Ọ bụrụ na ife ụdị ife a kabake n'ahụ jee jụwa ese ka ị marụ mmụọ bịarụ ya bụ ije, mara ife ya bụ mmụọ bịarụ. Ọ bụrụ na ọ bịarụ nke ọma, ọ site n'ịjụ ese ka ị ga-eji marụ. Ọ bụrụ na ọ bịarụ nke ọjọọ, ọ site n'ịjụ ese ka ị ga-eji marụ. Ọ bụrụ na ọ bịarụ nke ọma, otu ị ga-esi wee chụkwaa ya wee gwee nnọọ na ịfụrụ ya, ọkwa site n'ịjụ ese anwa. Ọ bụrụ na nke ọjọọ ka ọ bịara, ka ị ga-esi wee mee ya bụ ife wee duo ya o wee naba, ọkwa site n'ịjụ ese anwa. Biko na ụmụnne m, ọ bụrụ na ife ụdị ife a agbatitezi na nkịtị, maka na ọtụtụ etufugo ndụ ha site n'ụdị ife dị etu a. Ikekwọli ọ bụrụ na o nwere ebe a kpọrọ ha ajọ afa dị iche na alụsị. Ụnụ mana ndị alụlụ a na-akazi nkụ. Ya bụ alụsị anaghị na-egbu ma ọ bụrụ na ọ dọ ha aka na ntị, o wee bịa ịdọ aka na ntị. Ma gị bụ nwa onye Igbo fụrụ ya bụ ife, ị maghị ife ya bụ ife na-egosi, maka na enu oyibo pụtazialụ were na-emebisiri anyị ife. Ụfọdụ esigo na ya tụfuo ndụ. Kedu isiokwu anyị na-ekwu? Isiokwu anyị na-ekwu bụ na ọ bụrụ na ịfụgo ụdị ife a na be gị, kaba ahụ jee jụwa ese ka ibido n'oge kwọbanya bụ mmiri mgbe ọ ka nọ na ọkpa ntọala tupu o mee gịnị, o rie mmadụ. Jisi n'ike deme daalụ. Ọ bụrụ na ị nenere ife ejije a, nyere anyị aka tụsasịa ya ka o rute nwanne gị, o rute gị, o rute nwanne gị, o rute ibe gị, ka anyị wee jisi ike na-agbasa ọdịnala dịka ọ dị na ọdịnala Igbo. Ka emesịanụ. Ndewonu.